Ndebe anyị bịakwanụ ka unu folo na onye ala nwezikwa ọnụ ugbo ebe ọ na-akọ kana n'Awka nke dị na Anambra steeti. Ụfọdụ ose na ife anụnwa bụkwa n'Igbo, ụfọdụ ose nọ mkpụrụ mmiri, ụfọdụ ose nọ cannabis. Unu ya abịazikwanụ ka unu gwa anyị nke o wee bụ na onye ala a na-ekwu maka ya na ndị uwe ojii jidere ya wee na-ajụ ya afịa. Onye ala wee sị na afịa ya bụ Patrick Ojele na ọ dịkwanụ 43 years. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na onye ala anụnwa a na-ekwu maka ya na o ji ọkpa ya wee na-aga n'okporo ụzọ nke dị n'Awka Enugu Expressway nke nọdebelu Ngozika Estate nke dị n'Awka, na ọ bụrụ na ịmakwa na Awka ọfụma maọbụ na ibi Awka ọfụma n'ihi ya amakwa n'okporo ụzọ ebe anụnwa onye ala anụnwa ji ọkpa wee na-agagharị. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ndị uwe ojii nke Anambra steeti bụkwanụ ndị bu moto fa wee na-eme patrol n'oge ahụ onye ala jikwa n'ọkpa wee na-aga n'ilo fa wee kwụsị ya bụ onye ala wee sị ka amalụkwana ụdị onye ala ọ bụ, malụkwanụ ka ala nke ya etikwanụ wee na-ayị ya ka a kwụsịzịrị ya. Onye ala wee kpọrọ ndị uwe ojii nke Anambra steeti wee babazie n'ime ebe o nwere ugbo ebe ọ na-akọkwa n'ọrụ na ya bụ Awka. Ọnya ka ndị polisi sozie wee ruo ebe ahụ wee na-afụzi ebe nwoke nwa debere onwe ya ka onye ala, nke bụ na ndị polisi na-akọwa na ya bụ nwoke abụọkwa onye ala ndị mmadụ na-eche na ọ bụkwa na ife ọ bụ, na ọ bụrụkwa onye ala na-enwe sọkọsọkọ, na onye unu na-afụ ejidekwanụ na isi dịkwa ya mma. O wee were ebe unu fụrụ kịta wee melụ gadin na ife nwoke bụ ezikwanụ n'ebe anụnwa ọ na-akọ ugbo ya unu na-afụ ebe a bụkwa na ife a na-akpọ kana. Ndị mmadụ na-asị kedu ife bụ kana na fa amaghị ife bụ kana na cannabis. Akwụkwọ unu na-afụ ebe a bụ akwụkwọ ndị polisi na-akọwa na ife o ji ekechikwanụ ya bụ ife ọ kọtalụ n'ugbo wee na-elesi ndị mmadụ nya akwụkwọ o ji ekechi ngwa afịa. Dịka ụfọdụ na-ajụ ife bụ ya bụ kana, ụfọdụ na-asị na oyigbo ka ọ na-akọ, ka mkpụrụ mmiri ka ọ na-akọ, ka nna anyị bi n'ime ọfịa ka ọ na-akọ. Mana unu nekwa n'ife anya ọ dịkwa ka nna anyị bi n'ime ọfịa nke ezigbo afịa ya bụkwa n'Igbo a na-aṅụ aṅụ. Ọ dịka ọnyanwa ka onye ala nwa je welu nnọọ ugbo balansi ebe a na-emerụ bizines ya. Unu fụ ya n'iru na-eche na onye ala ọ bata n'ime ugbo ebe ọ na-akọ ife isi adịkwana ya mma. Dịka ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na Anambra steeti onye nke a na-akpọ Tochukwu Ikenga si wee na-akọwapụta ya bụ ife mere ka ndị mmadụ mata na kọmishọna nke ndị uwe ojii na Anambra steeti onye nke a na-akpọ Ikiyoyo bụkwa na ife nyelu ndị uwe ojii nke Anambra steeti iwu wee gwafa na fa duru nwoke anụnwa onye nke sịkwanụ na ọ na-ayị ala mana ya bụ nwoke n'isi dịkwanụ ya mma. O wee na-akọ kana wee nwekwanụ ugbo ebe ọ na-akọkwanụ ya bụ kana ka eduru nwoke anụnwa wee duje na nke ndị anti otu ọjọọ nke nọkwa n'Enugwu Ukwu n'otu Anambra steeti ahụ, ka ndị anti otu ọjọọ ahụ wee nyezikwa n'aka wee mara ka a ga-esi wee tresia ndị nwoke anụnwa debere ahụ na ọ bụ onye ala bụkwanụ Patrick, ka amalụ ndị ọ na-elesikwanụ ya bụ kana ọ na-akọkwanụ n'ugbo ebe anụnwa, ka amalụ ndị bụ kọstọm ya, ndị na-abịakwa na-ego ya ife, ndị na-abịakwa na-agba ya aka afịa. Onye isi ndị uwe ojii nke Anambra steeti mekwa ka ndị mmadụ mata na onye anụnwa unu fụrụ ebe anụnwa debere ahụ na ọ bụ onye ala wee na-akọ ya bụ ife bụkwanụ kana n'ọfịa nke dị n'Awka na Anambra steeti, na ife anụnwa nwoke anụnwa na-akọ bụ ife ya enye aka ka e nwee otuto otu ọjọọ na Anambra steeti ma tinyekwazielu ndị nke na-akpagasị ike ọjọọ n'ụzọ dị iche iche na ndị na-akpa ajọ agwa ma agwa ndị ụfọdụ na-akpa achọkwa na-achọ na Anambra steeti. O mekwa ka ndị mmadụ mata na mgbọsị ejidere nwoke abụ on 17th of September 2025 bụkwa na ebe ejidere ya ka ọ na-agakwanụ n'okporo ụzọ nke dị n'Awka Enugu Expressway nke dịdebelu Ngozika Estate. N'ebe a ka fa jidere ya. Ebe a ka ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ị na-ife anụnwa anya kịta anụnwa n'ihi afụ na ụfọdụ ndị mmadụ iyi afụ n'ilo fa eyile akwa kalụ nka ichekwanụ na fa bụ ndị ala, na ihe amakwanụ na fa abụọkwanụ onye ala, na nwoke anụnwa kịta anụnwa ejidelu na o debere ahụ na ọ bụrụ na o yile akwa ndị ala na-eme ka ndị ala wee na-aga n'ilo, na ọ bụrụ na ndị mmadụ fịa na fa ya eche na ọ bụ onye ala maọbụ ndị uwe ojii gbalụpụta fịa na fa ya ahapụ ya sị na ọ bụ onye ala, na ndị uwe ojii ya amakwanụ na ike ọ bụrụ na onye afa sị na onye ala na onye fa na-achọ achọ since 100 years ago bụ ife yikwa n'akwa wee na-eme ka onye ala, na oge ụfọdụ iyi afụ ndị anụnwa na-eyi akwa wee na-edebe ahụ na fa bụ ndị ala, na ụfọdụ ịfụfafa eje ebe a na-atụfu ahịfịa je na-atụtụkọsị pampasị ụmụazị ji wee nyụ nsị, je na-atụtụkọsị akwa eyipụsịrị ụmụazị
nne na nna fa yafuru ayafu na ọdọkago maọbụ na onwezi ife aya eji eme jee n'ikpe afịfịa ahụ na-atụtụkọsị ife ụmụ nwaanyị ji wee nọ na nsọ atụfukwanụ n'ikpe afịfịa na ịfụfa ebe ahụ na ihe ama na isi dịfa mma fa edebekwana ahụ na fa bụ onye ala na ụfọdụ n'ime fakwanụ ka ọ ya abụ na ọ bụrụ na ịfụfa ị na-eche na fa lụrụ unyi ị na-eche na isi fa aghasasịrị aghasasị ị na-eche na fa akpalụ dada na ihe ama na ụfọdụ dada ahụ fa kpalụ nọọ mgbugbu ka fa kpue wee tekasịcha ya ife na ya na ihe amakwanụ na ụfọdụ n'ime fa ya efu iyi ka ndị ala nọọ nwekwanụrụ ebumnuche ife o bu n'obi o ji wee debekwanụ onwe ya na ụdịkwanụ na ọ bụ onye ala ka ndị mmadụ wee nwekwa n'ike nepụrụ ya anya ka o wee nwekwa n'ike wee mee ife ọ chọkwana ịdakwanụ na-eme na ụfọdụ n'ime fa ka ị ya afụkwa fa eyiri ka ndị ala fa jee na paakị ebe ndị mmadụ paakịcha moto fa na-agagharị iche nọ ndị ala ịpụzie ezurufe ife na moto na ihe ama na fa enwechago speki eji akpakagasị moto ụfọdụ n'ime fa abụrụ ndị na-alụrụ ndị oshi ọrụ ndị na-alụrụ ndị kidi n'ọrụ fa anọrụ na-enyocha na-eme nnyocha na nzacha ka fa mmalụ mgbe onye fa ya eburu ya eji wee pụta ka fa mmalụ mgbe ya bụ moto malụ mma ya eji gbafeta fa kpọọ ndị otu fa gwafa ejefa buru ọnya ahụ na onye onu fụrụ kịta a na-akọ mkpụrụ mmiri anụnwa n'Ọka na Anambra steeti na ọ bụrụ na ndị polisi gbafere ya che na oyi akwa ndị ala na o nwekwana onye ya ama na nwoke na isi dị ya mma nọọ maka na nwoke na-akọ igbo anụnwa ka o ji wee yiri ka onye ala ọ ya bụ onye fụ ya ka ọ nepụrụ ya anya ka o wee nwee ike na-emekwanụ bizinesi ya na-elesikwanụ ndị kọstọm ya afịa ọ na-akọkwanụ n'ugbo ya ebe ndị mmadụ nọkwanụ na kọmentị wee na-asị na enwere ike ọ bụrụ na ndị polisi na-akpọkọcha ndị ala niile nọ n'ilo maka na onye nke bụ Evangelist Ebuka Obi na-enwere ebe ọ rụrụ ụlọ ebe aya da ahapụzi ndị ala na Anambra steeti and na-aya emepe ya this week ya nọ na ike na ọ bụrụ na ndị polisi chọọ ka akpọkọta ndị ala ka eje debecha ya ebe ahụ ọ ya abụ abịakwana ka afụ ndị ala m a na-eneta anya na ike na ọ ya abịa ka fa ji wee buru nwoke a che na nwoke na-ayị ala nwoke wee sịfa na ọ hakwa ayị ala n'isi dị ya mma mana nwoke nwezi ndidi ka ọ malụ n'ebe ebu ya eje ihe ebuje ya ebe a na-ebuje ndị ara iru ebe ahụ egwafa na ihe ayịgharị gbafere ọkwa na tụrụ nwoke ike na ọya bụ ndị ala na-ebukọta ka ebuje ebe Evangelist Ebuka Obi ya abịa mepee ụlọ ebe a ya da ahapụ ndị ala nke gọvanọ Anambra steeti ya esokwanụ wee jee mepee asịkwa na ebe ahụ na-ayada enyefa nri firi na-awụfa ahụ na-edozifa ndị isi fa kpagoro dada ndị awụbeghị ahụ ata afa atụ dozicha afa ndị nwegasịla ọnya na ahụ edozicha afa nya bụ ọnya ka ahụ fa dịkwanụ mma ọ bụkwa na ị nwere onye ala nọ n'ilo ma ọ na-enwe ebe ndị ala na-anọ maọbụ na onwe onye ala na-achọ okwu ma ọ na onwe onye ala ị na-emetala ebere ka ịma ka a ya esinyere ya aka Evangelist Ebuka Obi nwekwa ebe o mepere ụlọ ọgwụ ndị ala na Anambra steeti igwekwo ndị uwe ojii ka akpụrụ ya ka eje kpojuo ebe ahụ ọ ya bụ mbọsị a ya emepe ya ka afụkwanụ ndị ala m eji maka fa wee rụ ya bụ ife ka ọ ghara ịbụ eruo ahịa afụ onye ala ọ na-abụzi onye isi dị mma ka emepere ya ndị ala ka emepere ya ọgwụkwanụ ka ọ ha n'ọnụ na nwoke onu na-afụ na-ejidegokwa ya bikonu ọ bụrụ na ịma anya ife anụnwa nwoke na-aka wee jide ya ịgwa na anya ife ọ na kọmentị mana ị nwere ka ihe esi wee sụ ya ya surukwu ya n'isi maka ndị nwe ihu akwa ekenekwanụ m unu udochianụ